mmadụ elu ọma onye mee nke ọma ebulie ya elu si ejide nke oji na-aga n'iru biko ka anyị gbakọ kịta wee kedu n'eze eze anaghị adị Eze-Ana Ugochitubelu nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkuzi Eze-Ana Ugochitubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochitubelu onye nwere ije ọdụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochitubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochitubelu onye nwere ije ọdụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochitubelu ga-adị Ugochitubelu temple ọ ya adị maka na eziokwu anwa jaja ndị ụka eriga anyị fọntambaki ndị oche ya fọntambaki fọja sekala aka ụgọrị ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa okwu na ụka bịa Eze-Ana Ugochitubelu ekweghị ekwe Eze-Ana si na ọma mbe ọdịnala ọmanwụ chacha oge ọbụla ọ na-eti ọ nọ na nkuzi Chukwu abịa ma gbaa ume ọdịnala ya dị ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo aka m bụkwa onye nke gị Ogbuefi Eze-Ana Ugochitubelu na oraifite abụ m onye isi nchụaja Ugochitubelu ọdịnala temple anyị na-agba afa miri emi lụkwazị ọrụ mmụọ dị iche iche abụkwazị m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo so you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị tata n'oge awa nke isiokwu anyị ji bịa early missionaries. What early missionaries did to Igbo spirituality and the lies against ọdịnala Igbo. Ihe anyị ji wee bịa bụ ihe ndị early missionaries mere Igbo spirituality ọdịnala Igbo na asị dị iche iche asịrị iji wee kwatuo ọdịnala anyị. Ya bụ isiokwu anyị. So eje na anwụ na ngwọ na nkwụ na-abịa ijetara aka maka na nkụzi a bụ a life changing one. I can tell you. Ị ga-amụta ihe nwụtabeghị before ma ọ bụ na ige ntị na nkụzi a maka na ihe mmadụ nọ na ntị ka o ji abụ ibi okenye. Mana bifo anyị gaa n'iru ọkwa dị mkpa echefuna na aja anyị na-achụ kwa ọnwa ka ọnwa Ọktoba ka na-aga n'iru. Aja mbuli elu aja ịpụta ihe ndị na-esonye na aja amadụgo ka esi eme mana maka gị bụ onye ọfụ ife anyị na-eme bụ na ọ bụrụ na ị chọrọ isonyere anyị ị forward 3 prayer request gị mee donation token to the account number. Ịchatizie m na WhatsApp agwa gị other details I need from you in order to book you. Yes. Ihe anyị na-eme bụ na anyị na-ewere ya 3 prayer request debe n'ọlta na-achụ aja na-aga ọfọ na-ekwubi okwu n'isi gị
kwa ụbọchị ọbụla ganye na ọnwa Ọktoba. As I speak, some people ebukubego nke November, ụfọdụ book throughout the year. Mana ka m gwa gị, ọ bụrụ na ị chọrọ isonye na aja, chat ya m na WhatsApp. Anyị anaghị eshow testimony. Ọ bụrụ na anyị show obe testimonies ndị mmadụ na-enye ndị na-esonyere anyị na aja, n'ọnwa November ka ọ ga-eme start 2 years anyị bidoro ya. Ọ bụrụ na anyị show obe testimonies, mana ọ bụrụ ihe anyị dị maka ya bịa, ọdịnala Igbo ha dịrọ too loud. Na ndị Igbo anyị adịghị eme mkpọtụ. I can tell you na ike dị na aja na achụ n'Igbo. Ka ọ kwụsị ebe a. Echi esonye na aja bụ before we do 3 prayer request gị, enwe donation token to the account number. Chat ya m na WhatsApp number 0813 8243 871. I repeat, 0813 8243 871. Ọ bụrụ na ị send a message, I will respond. Ọ bụrụ na ị kpaa akpọ, ọ bụrụ na m dị busy na m enwere ike ipik, my PA will pick it. Then ka anyị gaba n'iru na nkụzi anyị bịa n'ihe kwesịrị ịma. Nke ọzọ, ọ bụrụ na ị na-anụ olu mana ị laikiri nkụzi ị na-anụ, ma ọ bụ na ị chọrọ ka ị je na-ege nkụzi niile anyị na-akụzi kwa ụbọchị n'ọdịnala Igbo over years, visit my YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochitubelu oraifite. Enwere m over 1000 lectures anyị nkụzi anyị na-akụzi ụbọchị ọbụla n'ọdịnala Igbo over the years. I can tell you na ihe ọbụla bụ ihe ị chọrọ ịma gbasara ọdịnala Igbo, ụmụgo mgbe anyị tiri eje na my YouTube channel ya afị. And ị chọrọ ishi ya to ndị mmadụ, jee na YouTube channel anyị, subscribe wa ka ị na-enweta update. Na-eshi akwasịrị ya ndị mmadụ. Ọ bụrụ na ị na-esonyere m site n'Eziokwu TV, na ị chọrọ inwe nkụzi ọzọ, jekwa jee na my YouTube channel. Ọ bụrụ na ị na-esonyere m n'Eziokwu TV, mana o nwere Nollywood movie ọbụla ịwọchị na n'Eziokwu TV, yes, na ị chọrọ ịwọchị ya vidio ọzọ, jee na our YouTube channel. Ọ bụrụ na English movie, jee na Ugochitubelu movie productions, ị ga-awọchị ya. Ọ bụrụkwazị na Igbo movie, jee na Eziokwu TV Nollywood movies, ịwọchịkwazị ya. Ị na-awọchị ya, na-eshigharị ya ndị mmadụ, na-agwakwazị ndị mmadụ gbasara our productions and Eziokwu TV. Before nchefuo, ọ bụrụ na ị na-awọchị m now, I will advise you ka ị ghara ịdaghafuzi ego gị. Bịa goro free to air decoder. Free to air decoder means that you are not paying dime as subscription. Yes. Free to air decoder, Eziokwu TV, then our Sat View decoder. Sat View ahụ ị ga-enweta interesting programs starting from WWE wrestling. Anyị nwere films, both Nollywood movies, and well Bollywood, the Indian films, and the Chinese films, and the American films, and well cartoons assorted, and well news assorted, and well IT, and well channel, and well Al Jazeera, and well many. I can tell you. I'm only can go in a subscription, you never mistake. I can tell you, go here. Go to Ghana, it's all the code in the area. Here let the code out to the 3,000. You are not paying any dime year to year. Yes. I will say that, maybe you know, now I gave me way bill to you. Name my bill if the bill were here. If I add is a good way bill. Be wise and use your money judiciously. Economy is getting hard. So you need to cut down on your expenditure. I can tell you. Then, Angabazi and Yudan Kuzia. Njimakia Webia. Now, here na check while again. In any home, it's in a TikTok when I know it's in a Facebook, it's in a YouTube. Share. That is the only thing you get. And I can tell you, the blessings of the Most High God will be with you. Makane no shalozia, watch your one nigga no make. How can you use Eziokwu TV? Now, we can them mad Eziokwu TV. Yes.
anyị na-esi na nkụzi anyị n'eziokwu TV sikwazie n'ihe ejije fim anyị na-eme wee na-akụzi ihe. Our movies are very unique. You can't watch it anywhere because we have the sole right of those films you are seeing. Then ka anyị gabazie n'iru. Ihe m na-achịkọwala gị bụ gee m ntị ma gee m ntị nke ọma na m nwa na onwe m batara na Nollywood movies na-agbasa ozi ọdịnala Igbo. I spend my money. Ịghọtara ya? N'agbanyeghị all the obstacles. Sometimes these social media handles will not like to expose our teachings because no ordinary teachings. We understand all these games, but it doesn't stop me. Ndị kpọrọ m ọrụ have called me to be an ordinary evangelist. And ọrụ dịrị m bụ na m ga na-ekwu ya. Whether you share ya ma ọ bụ share ya, whether ma social media na-agbakwu ya gara ide recommend ya ndị mmadụ maka na ọ dịra na teaching. I don't bloody care. Ihe m na-ekwu bụ ihe mmụọ si m bịa kwuo. Ozi m na-agbasa bụ ihe mmụọ si m bịa gbasa. Etu ọ bụla anya dị na anya eniene. Ịghọtara ya? So mụnwa na onwe m achọrọ m ịma mmadụ one na-egi ya ma ọ bụ na-enene ya ma ọ bụ na-eshi ya. Mana ihe mma bụ na okwu adana, and okwu adanụ nwere ndị ọda. But I can tell you, ọ bụrụ iwu a good follower of my teachings, believe in me, and you are practicing it, believe in me, things will begin to change better for you. Ka m gwa gị ihe mere nọ na-esimolu. Ana m achọ ịgwa gị na enwere conspiracy against Africa. Mgbe ndị anyarị butere early missionaries, ha mere anyị ihe niile, mana nke kacha nke bụ nke anyị mere onwe anyị, especially ndị Igbo. Onye Igbo, let the bandage fall from your eyes. The same ndị anyarị ama colonizer anyị, ọ ha colonizer ndị India, ọ ha colonizer ndị China, ndị Europe, ndị Asia. Today, China's and India's are doing very great, economic-wise. Man, because Nanda rejected that they are ubere. Ihe nji ekwu ya bụ because na ha bịara gbakpuo obubere anyị, kọtụọ obubere anyị, nye obubere anyị aja afa in order to exploit us. Maka na osi ngwere hapụ ukwu osisi aka akpara ya. Ha hapụrụ anyị maka na onye hapụ ihe o ji agba mma ya alụọ. Ha mee ka anyị hapụ ihe anyị ji wee bụrụ odogwu bụ high spiritual value eji wee malụ ndị Igbo mgbe ezi dị n'ụkwụ ụkwa. High spiritual values, ihe anwa mere anyị ji wee dị ebube, ọ ha napụrụ anyị. Ihe ha mere anyị taatị ba anyị bịa kọtọọ usoro okpukpe anyị na usoro obibi ndụ anyị wee weruzie adaka wee nye anyị n'ọnụ egbe. Ka nkọwa adịghị etu ndị a si bido, maka na onye amara ebe mmiri si bido nwere ike isi n'ụkwụ bido. And I keep saying it until Africa, until ndị Igbo chighata n'usoro okpukpere ha, chighata n'usoro ndị Igbo si ebi ndụ ya na usoro okpukpere ha, ndị Afrịka, ndị Igbo ama enwerata onwe ha. You know why? Kpọọ m isi kpọrọ arụbat, a na-akpụghị isi akpọrọ arụbat, isi gị na arụbat ofu. Anyị wee dị n'emume ndị anyarị. Ama na ụfọdụ ntụ ndị anyarị adịrọ happy with my teachings.
and their process ndị ha ji arụ ọrụ ụmụnne anyị maka na oke dị n'ụlọ nwere nke dị n'ama na azụ dị na ngịga. Ihe m na-achọ ịkọwara owu ndị be anyị nwee na uche ewee rie anyị front and back. Ndị a na-agwa gị afọ anyị n'anya ihe ha dị interested bụ what they will get from us, we Africans, ndị Igbo, ife a ga-enweta n'aka anyị. O nwere ihe ọbụla ha mere anyị, o nwere ihe ọbụla ha mere anyị ga-enyere anyị aka. Ka ngwa ga asị wee bịa, intention ndị a bụ because of what they will get from Africa, not because they love Africa so well. Most of these foreign countries you are seeing ndị agaria depend solely on ihe a ga-enweta na Africa ka ha wee dozie ebe ha. So ha wee bịa wee bụrụ that their systematic format wee bịa na be anyị na ụdị na ha bịara ịgbasara ya ozi ọma bụ ka ha wee keep on enslaving us. Were ihe dị n'afọ Africa wee na-edozibe ha. Anọ ya batakwa ha mechakwa ya ha achọkwa ha na-eyuzukwa ndị ahụ dị aprozi ndị ha ji arụ ọrụ na Afrịka n'obodo dị iche iche na Afrịka wee na-eme ka anyị wee rimenụọ ka ndị be ha wee rimenụọ n'ọchịchịrị ya na n'isi ka e wee kọntinuo wee na-eri ha. Gịnị ka m na-ekwu maka ya? Ka ngwa ka ndị a si wee bịa akụkọ m akụkọ a many times wee sị na mgbe ndị a bịara ha bịara ka ha welu systematic of ikwu okwu gbasara chi ha wee bịa they failed woefully. Mgbe ha na-eje n'ogbe ndị lidiri ya bụ ndị Portuguese ọha bụ ndị izi butere ozi ndị a wee bịa ala Igbo. They failed woefully. Na early 18th century they failed. Around 1805 they failed. And they went back where kwadogharị onwe ha. This time around, they drafted English men. Nna akpọtaziri wee change format. Format ha chenjiri bụ instead of ịgazi n'ogbe na-agwa ndị mmadụ ha bịa accept ọchị ha bụ Jizọs. Ndị maka na ha mara na format a kastigo. Then ndị be anyị wee gwa ha mba na ọ bụrụ na ọ maka Chukwu ọzọ ka ha na-ekwu maka ya na anyị na-efe chi nke ukwu a. So ha wee lose ground wee daa wee wetazi another format ha draftụzi ndị Englishmen wee bịa wee na-akọwa ya na onye ndu ndị soro ndị ụka Rome wee bịa na-akpọ RCM ahụ Roman Catholic Mission. Yes, ha onye ndu ha sendịrị mgbe ahụ onye a na-akpọ Shanahan, Reverend Father Shanahan. Ha wee mesịa n'aka ndị ọzọ ndị ụka Anglican wee on their own front wee forward onye a na-akpọ Ajayi Crowther, Samuel Ajayi Crowther, with his cohorts n'otu ya. Ha wee bịa na mpaghara nke ha bịakwa ndị mba dịkwa mba Amerịka wee sendịkwa nke ha ndị Methodist. Mgbe ha niile bịara ha wee the format ha yuzuru bụzi ha bidozie lụgbu ụlọ akwụkwọ. Onye bata na ị ga-afụ ụlọ akwụkwọ ndị a dịcha na 80 something 1900 alụmụ ụlọ akwụkwọ. Ime ihe alụzi ụlọ akwụkwọ a na-eje n'ogbe n'obi na-agwa ndị obi sisteme na ụmụ ụlọ ka amadụ ka esi agụ ka amadụ ka esi ede. Our parents out of love ha nwere for their children wee send ndị ụmụ ha ka eje malụ ka esi agụ ka esi ede ka esi anapụta ndị ọcha okwu. Ihe ndị a meziri na ha weluzielu that religion CRK ịkụzi maka data onye anyarị ahụ
Buchiha. They embedded it into school curriculum. I can tell you. Now, CRK has nothing to do with development of any town. The Chinese have CRK. They are doing wonders, technology and economic wise. The Indians of this world have CRK. They are doing wonders. And the same people colonize them. Makini and them wounded the indigenous, they rejected another Obubere. Managini Meroma Africa, especially Igbo. We swallowed everything, we accepted everything. Even our own language, we rejected our own language, we rejected our morals, rejected everything. I usually their culture. I remember when I was in primary school, secondary school, and I said, no vernacular languages are allowed. It's so, what is vernacular? Makani email your language, your second choice. May I adopt to Onocha? Can you go vernacular and Docha? Nana. You never could say Billy Throne. Back and the bias you Billy Throne. I can only call by a poker about Tobia where they could I have. When I was in Asia, a professor, somebody can be a professor without even a that's English. They are proud of themselves. Out of Mumbai University, the Chinese they could scholarship to naturally study Chinese language. They promote their own. They don't care. But our own, we are belittling our own, calling our own vernacular, promoting another person's language. All you have behind me, why? Why can't Macaneri, the same people now colonize China and India, but they rejected all those maneuvers. Protect theirs. But those theirs have protected. Well, we haven't had it yet. Chinese, some of this, their technical lessons, they will write it in the Chinese language. Because Ham and John Diga will be great. It can never be great if you refuse to do research with your own, promote your own language. Can it matter now all those research and the science books now translate to the Igbo language? Who must buy well what and comma? The Chinese may translate it in their Chinese language. Go and we can put what I can open a water of. Can I get the Kumakia? Yen the Kumakia and down with Sister Hatchback. Sister, I do be okay where is slave. Why? He had a say, if I say came out of case, I go case here, I could go to Macajizos. It was no Macajizos has nothing to do with development and science development. The Chinese and the Indians of this world are not studying it. The Koreans are not studying it. They are doing fine. So what I'm saying, that now we're in our school curriculum. Okay, where is slave? Why? Can we know why I but they keep on amassing material things. Look at their countries. They develop their own. But why I want to keep amassing words. What I'm telling you, they refuse to tell you that the spirituality is for you to have focus, to draw vision, so that you apply those your vision into realities. That is what they refuse to tell us. I not only go to heaven at last. Any night you am kind of busy. Now in a quote anyway, have those things I need in order to make this world a better place. Let me give you an example like me. I'm a businessman. I don't joke with my business because I know that's how things work. If you are following me, you are not working. You keep doing spiritual work and you are lazy. You don't have hard work you are doing. Spirituality does not condone laziness. You must find something doing.
All that from what you are doing, God will heal your land and bless the fruit of your hands, the work of your hands. God will bless you through the works of your hands. Ego ama anọkọta daalụ gị n'elu mana ha bịara change mindset ndị be anyị. Ịfụ ka ihe a na-esi egbo m ịpụta n'ụtụtụ jee n'ime ahịa ifu dị mkpachi ezinụlọ ma ọ bụ dị mkpa lụgoro oge ịnụ nwaanyị ise na ọfụ ije na shop ya na-akpọ customers n'ụtụtụ mmụọ maybe between 8 to 12 o'clock ọ bụrụ microphone je na-asị na ya na-agbasa ozi ọma ya na-ekwu okwu n'igwe. Ụzọ niile abụ ụzọ esi wee distort our mindset. Ihe eji mara ndị Igbo mgbe gboo hard working mana anyị bịa mee ihe niile abandon maka n'ihi na it reminds set go our thinking faculty. Ụfọdụ ndị Igbo na-adịsi lazy now. As we speak now, nwere some people go every morning oyiburu microphone na-akpagharị na-ezi ozi ọma si na ọ na-ezi ozi ọma o dichaa ya ọsị ndị mmadụ so orie seed ihe niile ọ bụ laziness. For me, I have chance of business even before I answer my call, and answering my call does not stop me from developing and focusing on that my chance of business, legitimate business. Before I even answer my call, I have a registered water drilling company. I work so hard. My younger brother is the one taking care of it now. Yes, up to now, I still focus my attention to make sure that I have means of livelihood. I just opened Ezioku TV. I did it single-handedly. Every month, I pay the bills. Yes. I have my company. I have other chains of business. I'm a movie director, a scriptwriter, and a producer. Yes. I have my business. I did not lie because Nana more. Yes, the little I have, I used to make sure that people around me are happy. Why I keep investing? You work hard. Don't fold hard. Don't go do spiritual work and fold hard. Hand. After doing your spiritual work, think. I keep telling you that if you are following me, you are not doing spiritual exercise. Forget it. You are not serious. It's during their spiritual exercise you will get inspiration, you will get vision. All that your vision, knowledge, and inspiration, go and apply it out there, and you will be able to change your services, your effort for money. Money here now we have that twist and the buy men, the buy can the buy the lazy. Na kwaka, na begu, na shana in heaven at last. So you have a system had you be our changing any mindset in the buy. Can the man only work heaven at last? Why they will keep on taking our mineral resources back to them? Do you know how much every taxes? Do you know that every taxes? Do you know how much they are remitting back to you? Do you know? Yes. All this foreign religion. Do you know how much they are remitting back to their founders? Do you know? And they are not ready to come and help us here economic wise. They are not interested. Now the system haji after Kalu Saluna or the Bible have been going to from there, I work as here, Lu no through Caritas and rest of them. Lose you no, send the by Biano Coronado, Mabuiber, Mukumbu, no Kenya, where for has Messiah. A when in Hana, but I had you a mass land there. Bacani in a harbor appeared on her ascendance of that. Manhan with sister. Habataziama, Omunan and I, there was a walk a hamota case, I go case yet. Habido Kuzbelha, case yet is your bay. Nana. Cotovazio Berai. What was Yara? Nemo Benana, if a demon. Sebastias.
Kpụwazie ndị mmadụ na okwu arụsị ewe ebe e gburu mmadụ mee nke a create mezie so many things in order to instigate fear n'ebe ndị mmadụ nọ. Agwara m gị gịnị ebe arụsị ewe ebe a kpọtụrụ mmụọ na etu onye nọkịta na ọ bụrụ na iwu onye nwere nnukwu ike nka na iwe mystic in nature, ndị iwu mystic in nature, iweta ana stone, just bring 4 stone, iweta 4 stone ahụ debe face east nọ n'ebe anwa kwubie okwu kpọtuo mmụọ n'aha Chukwu okike nwa ọgbụgba ndụ sa kpọtuo mmụọ n'elu okwute n'ebe a ka ị ga-anọ wee na-achụrụ ha aja. Mmụọ abanye di ya, mmụọ banye n'ebe ọ bụla arụsị mara, mmụọ abanye di ya. Ọ dịpendịrị mmụọ ịkpọtụ esi na ọchụ ịkpọtụ ahịa higher entities asị alụsị ọ bụrụ ya, ọgwa nọ ndị ichie ma ọ nọchi ka ịkpọtụ ọ bụrụ ya. They lie so many things about ọdịnala, fabricated lies. Some of these stories ha na-agwagasị ụfọdụ nna gị maọbụ nke nna gị gwara nna gị ọmụ ya, nna gị ọ bụrụ ụka ka ọ na-eje, ọ bụrụ fairy tale onye nkụzi ụka ka ọrịa ka ọ pụtara bịa kọọlụ gị. The lies against ọdịnala. Mana I can tell you na gị nwa na onwe gị Nwachukwu na iwetughana akawana light here, iweruga na okwute debe ma ọ na iwetalụ plate and tinye mmiri wee kpọkuo mmụọ na ọ bụrụ na iwe mistik kpọkuo mmụọ si mmụọ gbadatara mmụọ agbadatara ya. Ọ ihe mmadụ megwuru because mmadụ wụ spirit. Mana na ụtọ na mmadụ ha demonize everything about Africa wee mezie ụmụazị anyị ha wee bido nupụrụ nna ha isi. Ọ ha bụ ndị izi instigated our fathers to disobey their grandfathers, to disrespect their own fathers, our grandfathers. Mgbe a gwaziri nwatakịrị nna gị na-akpọ gị Chima agwụ ga-abịa na agwụ ikpere arụsị, nna gị na-akpọ gị maka ihe iri ji ahaji ọkụ ga-eje na ikpere arụsị. Nne na nna ụmụazị anyị ndị nne na nna mgbe ahụ wee jụ na ha nwa ngazi nna ha ntị a na-akpọzi echi iji oke Ifeanyị Chukwu bịa ka anyị mere ihe na-etu a ọ dịrị interested. Mgbe ha bido nupụrụ nne na nna ha isi, mgbe ha nupụzi nna nna ha isi, nna ahụ akpọgido nwatakịrị ọnwụ na nwatakịrị na Chijioke gwara abịa nna bicha ndị ọnwụ. Chijioke wee jezie na family altar ebe a kpọtụrụ mmụọ na mebicha ihe niile maka nwụrọ nke ọma na-eriri eri. Etu a ka ha si wee bastardize ya our high moral values. Etu a ka ha si wee bastardize ya ihe gbasara anyị site n'ụzọ dịta wee destabilize anyị high moral value eji mara ndị Igbo wee n'aka na ya. Today, loss of immoral activities na-asọmpi oyi adịghị ekwute n'ala Igbo. Na agbụrụ a ka ị ga-afụ ebe nwatakịrị na-edina nne, na agbụrụ a ka ị ga-afụ ebe nwanne na-edina nwanne ya, na agbụrụ ahụ ebe ya adịghị ekwuzi okwu cousin na ndị nephew. Impụ na-eme na agbụrụ a, mana ụmụ ihe ndị a eme anụ ya mgbe gburugburu maka na a na-asọ nsọ. Ndị Igbo ihe na-achọ ịgwa ụnụ ka anyị tighata n'ọdịnala anyị na ihe na-esi na nke onye akarịa, na ndị ụka bịa sị asị dị iche iche bụ ebubo dị iche iche. Ebe ndị Igbo ndị nna nna anyị ha kpọtụrụ mmụọ ha bo ya ji na aja si na ọwa alụsị na ọ bụ nke a na ọ bụ nke a kọtọọ ya na-enyiri mmadụ na-emere nke a. Mana ebe ha nwa na onwe ha kwuru okwu odido dị asọ si na ha kpọtụrụ Chukwu ha na achịcha, o nwere onye bụrụ ha allegation. Ihe m na-achọ ịkọwala gị bụ na gị nwawe onye na-ene m anya na iweta ogilisi ma ọ bụ okpesi atụrụ atụ were ihe aja gị jee chụọ aja ebe ahụ bụrụ ebe nchụaja. Etu ahụ ndị Juu si eje achụ aja n'ihe a na-akpọ aja nsure ọkụ, emenwu ọkụ etinye ebu wee chụọ aja a na-akpọ Feast of Tabernacle ha na-eme ha eme ya aja anụmanụ ka a chụrụ. Ụdị anwa Ken and Abel lụchiri. Ken onye were ji lele gbenwuo ọkụ aja nsure ọkụ, nwanne wee je kpata anụmanụ gbara agba wee tinye n'ọkụ na-akwasị ọkụ na-achụ Chineke aja. Mana ihe niile ha akụtọ aja anyị mana si na nke ha bụ nke kacha. Onye Igbo nwee uche ịbụ na onye eriri eri na ị ga-apụta were ọfọ be nna gị jee tụfuo ọhịa nna akọwa. Ịbụ na onye eriri eri na ị ga-apụta je kwatuo obi be nna gị. Ịbụ na onye eriri eri na ị ga-apụta ihe ọkpụtọrọ ọkpụ dị na be nna gị, the artifact, the monument, you destroy them. Maka na ịmarọ, I beg of you, if we are not interested in
maintaining those monuments, those altars, those artifacts. Do as right. Leave them. The gods of your land, the gods of your ancestors will send another descendant that will come and take care of those altars. I can tell you. Mana ọ bụrụ na mmụọ gbugide gị, mmanya gbugide gị, iwe je zọọ ya ụkwụ na ya. Ị ma na ịzọ ego ụkwụ n'okwu ekperima. Gịnị ka m na-ekwu maka ya? Ịnwakwa na anwa maka na eriri gị eri jee mebie ihe ọkpụtụ na ngwurube nna gị. Ma ọfọbe nna gị sị gị je were Baịbụl wee ma ọfọ Baịbụl ama abụ nata ọfọ tiri ụwa agwụ. Because Bible content does not contain the wishes and longing and good desires of your forefathers, but of whom your grandfathers handles and hand over to your own father or to you, transfers the power, the ancestral power, to this present generation. Maka na onye hapụ ihe o ji ama mma ya alụ, ọ bụ ya bụ that ancestral thing mere ihe unu ji family unu ji wee dị mkpa. It contains all the prayers and good wishes of your ancestors. Ihe m na-achọ ịkọwara gị bụ ịbụkwa na onye riri eri. Ọ bụrụ na ị chọrọ ide eje ụka dịka social club, echefukwana ide emede ihe dị na be nna gị. Maka na mgbe ọ ga-esu, ọtụtụ ndị mmadụ na-eme mistake dị iche iche na-aghọtaghị ọdịnala. Enwere some certain things maka na ihe si na nke ndị a garịa. O nwere ọya ọbụla na-aya ntị, enwere solution ya na anabe ha. Ka ntiwa ya aka oyibo sugbe ka mma alụghị atụ. O nwere onye ya fa nọ the other day, ofu celebrity Mr. Ibu asị na ọ na-ekwu okwu na asị na o nwere enye ule na doctor kwụrụ gwa ya na the whole solution bụ ịke ọtụpụ okwu ya. That is what the medical doctor will tell you. Ịkpọrọ ga ana mmadụ jee ụlọ ọgwụ onye a nwee enye ule, o nwere ife ha ga-eme na-abụrọ ha ga na-agba onye ahụ ọgwụ the sickness ya dị ọya amana. Ịghọtago? Ha gbagodo onye ahụ ọgwụ before you know it, it will be getting worse. Nwebụrụ onye jere ụlọ ọgwụ jee maka enye ule, ọ ga-ega na-egetriri worse. O nwere ebe ọ ga-egetriri worse, asị na nwere ife na ha nwere ike ime na ịbịa ka ebe ụkwụ. Ana m achọ ịgwa na-ebekwa onye ahụ ụkwụ, the same thing ga-aba n'ụkwụ nke ọzọ. You know why? Because the person's body needs to detoxify. I can tell you. Can you have lies? They came and took lies against our traditional house, traditional medicine. I can tell you. Onye nwere enye ule ma ọ achiere, ọdịnala ka eji agwụ ya. Ọdịnala ka eji agwụ ya. I nwere lots of testimonies. Ọdịnala ka eji agwụ ya. Nke mbugoro na ị ga-ebigoro ụzọ debegoro onye anwa ọgwụ detoxify ya the person's chemicals dị n'ime ahụ onye anwa. Return onye anwa to organic food. Return all the body services, wipe out all the chemicals, detoxify all the chemicals. Return onye anwa to natural. Ka the body system nwere the capacity ịgwọ onwe. Stop onye from taking chemical content. Nyebi ya ọgwụ. Normalize that one. You normalize because when I normalize, I can normalize sugar. Because all sugar we had in our whole diabetes. Sugar and its other components make up to diabetes. If you don't detoxify, we need to detoxify. You put our whole to normal. If you don't hear, everyone will go diabetes that are here to 0 level. You know, your natural things will heal you. I want many testimonies. I don't go on my village. John them mother na chair my mule and one ndago. Ndago no one did a na be safe. What a conco. One daddy a quack. One dig I have good unka. No one will go 0 chance. Or survivor. Monobona, no, they had it and a mother chopped and no gap. Mee ihe o kwesịrị ime ma ọrụ mmụọ dị n'ụzọ ya ṅụọ ọgwụ o kwesịrị ịṅụ ọ nwere onwe mana ndị ọnwụ na jere ịṅụ ọgwụ ha ma survive ya
onye a na-ekwu maka ya Mr. Igbo ịkpọrọ ga na-eji outside the country. onye a na-akpọ afọ ya Mr. Igbo ịkpọrọ ga na-eji outside the country ọmanata ya maka ịkpọrọ ga na-eji outside the country nwa ka ha hapụ ya pụta ya asụ nọ kansa nwa ga hapụ agharịgharị ibe ya ụkwụ and the sense of pain na-aga ebe ya ụkwụ onye ahụ ọchị na telivishọn so pain na-aya ebe ya ụkwụ ebutego depression ebutego fear ebutego BP n'ebe ọ nọ ụmụ ha that fear awa na ọ chọrọ ka ebe ya ụkwụ ahụ ọnwụ anụ ewu isi ego mana ana m achọ ịgwa ihe na-eme so what am I saying onwe ha na mgbe ọbụla o nwere so many illness ndị oyibo enwere solution to if you say cancer all those things one the type of food chemical food content we are putting into our body because the this body with about 3.2 trillion cells so it all depends on our body size anyway. Those cells have got tissue to cells and cells to organs. Now once you over chemicalize those body system, once you over chemicalize them, they will no longer be able to do work. You need to detoxify them and fill them with more natural and organic foods. Watch what you eat. Don't eat. What you hear mad can you hear mad wrong? Mind what you are eating. Don't eat anything. Church or anything you eat. I'm not teaching one year as long as they know your village. Your village for how many days with diabetes? Overall lifestyle. You need that we have your wearing mindset and the buy. Where will you feel? Where so no Odinana Igbo. Well, cut on them, but even our natural medicine, Hakotoya. Look at today. In the Asia, they will touch green teas. Do you know how much these countries are making from these green teas? And then what are the supplements? Manabi Hakotoya. Do you know? Nina will waste pain. Nina will waste pain. No more for the he was reading and nearby get detoxify. Echefuna na ị ga na-anọ ọnọ na ị ga na-esi ụtazi na ashigbo ị ga-eji wee na-detoxify ya system ọ niile enwe pen enwe white onions add ya the size of the thing depends the quantity of water you put moringa na my compound etolitara m na-afụ moringa maka na nna mụtalụ nna m wu dibịa anyị nwesịrị ụmụ mgbọrọgwụ ahụ na ụmụ ihe dị etu ala na be anyị ịmana inwe ike ide make green tea using your moringa taking it first thing in the morning on first empty stomach then and last thing to bed a tea of green tea. Today do you know how much the Filipinos are making from green teas? Do you know how much the Chinese are making? These networking companies, most of them are from China or from Philippines, the M Global of this world, and all of them. Now stem cell from Malaysia and the other Chinese product, long reach and rest of them. All this are networking. All this now some of them are leaves. Some of those things you can even cure with ordinary mango leaf. Is it this purple? All these things because we don't. I have body hanging here. And my check one no you open no Igbo na ya ni ha ga-ejikwu ya dị na Igbo. Quote me anywhere. Mana ọ nwere ihe anyị kpọrọ ihe maka na ndị anyarị abịa wee kọtọ ọba ka m gwa gị ihe gee ntị before nkwucha aka mmechi. O nwere chọrọ ejo. Before the advent of foreign medicine, before the advent of the foreign medicine and the Ndanya in general, have you asked yourself, our fathers before 18th century, before Ebido came, what are they feasting on? What are they eating? About the same blood that runs in them. Have you asked yourself, what are they feasting on? Why is it that they are stronger?
esirozi ike. Even our own era setụrụ ike to compare ihe afọ kịta. Ihe afọ kịta na-atụ m egwu. During our time, anyị na-etrek like 3 kilometers ebe a na-eje akwụkwọ, like 3 kilometers ebe a ga-eje stream. O nwere ike ụtụtụ ife eje akwụkwọ oge nọ my grandmother mma eje stream from another village to village ebe mmiri dị kute mmiri ma kwado akwụkwọ ma jee akwụkwọ. Mgbanwe anyị na-eje eje ụka ofu parish ka e nwere na the whole Oraifite a na-akpọ St. George's Ifite Oraifite. Ofu parish na ofu parish St. George's Ifite Oraifite ahụ o nwere mgbe a ga-enwe ofu ụka. The whole people in the 4 villages of Oraifite ga-abịa ụka na St. George's and they na-eji ụkwụ eji ya jiri ụkwụ jee jiri ụkwụ na oge mmadụ siri ike. Mana agbụrụ kịta ọ bụrụ ihe ọkada site ebe a jee 1 kilomita ọ na-achọ ọkada ọ na-ekulele ike adịrọ. Indomie generation, sorry ndị Indomie ekenekwa m ụnụ mana ihe na-achịkwa bụ instant noodle lifestyle ihe a na-eri wee na-ede ndị mmadụ ahụ. Ụmụnne m kwụsịnụ nkọta a na-akọta ihe gbasara ọdịnala Igbo ka anyị chighatanụ n'omenala anyị. Have you asked yourself why ewu na atụrụ anyị anaghị eji ụlọ ọgwụ mana ha na-adị ndụ? Maka ahịhịa ha na-ata. Some of these ahịhịa na-afọ a na-ata contain chlorophyll. Some contain so many other ingredients your body needs in order to behave. Ihe na-achịkwa mana ọ ihe niile abụ ihe ndị early missionaries bịalụ wee control mmụọ ihe niile anyị ji dị ebube. My grandfather was a herbalist na-agwọ ọya dị iche iche including ịba ọcha n'anya. Yes, mana gịnị mere my father na onwe ihe mmakwu dị mgbọrọgwụ na-esi eje akpata anya mgbọrọgwụ mana maka ihe na o jebere standard 6 na o jebere akwụkwọ agwa ya na ihe nna ya na-eme na nna ya na-agụ mmụọ o wee decide ya to disassociate himself from that house eji mara ezinụlọ anyị ruo taa wee mee ya etu a ka o si mee na agbụrụ dị iche. Yes, gị nwa na-ene m anya o nwere mgbọrọgwụ maọbụ ahịhịa. Ụfọdụ ụmụ ndị na-afụ maka convulsion, ụfọdụ ụmụ ndị na-afụ maka bone. O nwere mgbọrọgwụ eji mara family ụlọ kere ihe mere ya na unu epela attention. That your grandfather, that your great grandfather has passed on, and that mgbọrọgwụ awa na akpa afịfịa ahụ eji mara ezinụlọ ọnụ ma ọgwụ nta ma ọgwụ convulsion ma ihe niile anwa nna gị ma ụmụ nwaanyị na-achọ nwa di na nwunye na-achọ nwa nna gị na-enye ọgwụ teta ọ sachapụgo na bọọlụ maka na unu epere attention eriri unu rie unu front and back. O nwere onye pere attention ka amụta nya bụ ihe ihe dị na family unu wee sachapụ maka na nna gị ahụ na nna gị ahụ nwere onye tekiri over. Ịfụna na alụ mere Igbo alụ mere anyị ka anyị chigatanụ n'ọdịnala bụ ụzọ ndụ ka anyị hapụ ihe ndị ọcha ha kọtọrọ ihe anyị ji dị ebube. Ha kọtọrọ mgbọrọgwụ anyị. Elutalụ m gị nwa na-ege m ntị gị nwa na-ege m ntị o nwere onye n'ime ụnụ n'ebe a na-ege m ntị lugolo 50 years lugolo 40 years and above aṅụrụ 7 keys to power? Tell me, raise your hand. O nwere onye ejiri 7 keys to power wee gwọọ arụbara measles ma ọ bụ chicken pox? O nwere onye n'ime ụnụ aṅụrụ Zanza baby mixture? Zanza baby mixture of them. Amarọsị m na ezinụlọ na n'ogidi na aka na-eproduce ya bụ Zanza baby mixture amaọzi na n'afịa. Wonderful traditional herbal medicines ke maka 7 keys to power a na-ama aka. Ihe niile abụ ihe ọ bụrụ na ọdịnala Igbo anyị nyere ọdịnala ọgwụ ọdịnala nkwado ndị a na-eme Zanza aka emekwu mmụọ maka na onye afụrụ gwa oge ntị agwakwa ya ọzọ. Ọ bụrụ na federal gọọmenti pay attention to Zanza baby mixture, that company would have developed more and do more medicines, save our foreign earnings. Ọ bụrụ na company a mere 7 keys to power they nyere ha more support, ha ga-develop more medicines the natural
and ọ bụrụ na enyere traditional medicine support o needed, some of our fathers would have gone into it. But some of our fathers ejiro maka ya maka n'ihi na enwere support. Ọgwụ mgbọrọgwụ na mkpa ahịfịa ị na-enye ị ga-ada ogbenye. O nwere ozi onye na-patronize ebe elukwuo down ọnụ mgbọrọgwụ na mkpa ahịhịa. Ama m di na nwunye onye na-achọgọ nwa enyegoro ọgwụ dị ụzọ ọgwụ mgbọrọgwụ na mkpa ahịhịa site na mgbọrọgwụ dị na be anyị nwetara nwa tute. Anyị amago ndị mana dị ụtọ na-erigo ndị be anyị erie. Onye ahụ abịa o jee ụlọ ọgwụ ebilu onye 200 500,000 ọkwụọ, mana ọ bịa na nke onye ọdịnala Igbo ọnwụcha ya nwa 10,000. Is discouraging. So ụmụazị na-etonite fụnọn uwe ego ka anọ kịta ọfụzie ka esi anwụcha ya mpịa 10,000 na mgbọrọgwụ niile mpịa tara afụ wee jee gbuo ma ahịfịa mpịa tara afụ wee jee wee sie. Ọ bụrụ ka ofu ugboro ka iyi ebe ihe ọgwụ na ha ga-abịa bụrụ galọn ọgwụ ọnwụcha ka ọ bịakwa ọnwụcha ka ọ bịakwa. O nwere ike ihe niile ahụ ọ na-abịa onwerozi ego ọ na-enye gị ọgwụ 10,000 ahụ o nyere gị first day. Ụmụazị na-enesiri ya na-afụ ka nna ya si elivu na n'ụlọ akarị. Ọ dị discouraged. Ọ sị ihe a ka ogiri ya emegide wee rie nwa afọ. Ọ jụ na o pay attention n'ihe gbasara mgbọrọgwụ na mkpa ahịhịa. Ọnya ka anyị na-ata ọfịa ruo taa. Ndị Igbo nwee n'uche ka anyị chigata n'ọdịnala anyị ka anyị ghara iji maka na ndị ọcha bịa kọtụọ mgbọrọgwụ na mkpa ahịhịa anyị wee promote their own chemicals. Because ihe a na-enye chemicals mana anyị nwere onwe anyị nke anyị more natural stuff maka na nkụ dị na mba na-egere mba. Ekwesịrị ọ bụrụ na ndị be anyị mere appreciate, gọọmenti enye adịghị appreciate, put more money for more research and dosage we can water the right thing. Mana ndị be anyị mere ogene enwere ihe anyị kpọrọ nke anyị. Ihe niile abụ ihe ndị so-called anya na ndị so-called civilization nwetara na be anyị. Maka ụfọdụ ya sị na ndị ọcha kwesịrị inwe ejima, ndị anya kwesịrị ime nka. Have you checked the damages they cost to the so-called chemicals ha na-ewetara anyị na-aṅụ n'ụdị ọgwụ? Na be anyị kịta onye ruo 70 years ahụ a na-ama ejijiji. Inwetakwuzi onye 120 years bụ n'ọka. Onye 120 years dị strong ka ọ bụrụ mmekwu maka onye 120 years dị na-edina a na-awa pampas. The chemicals anyị na-aṅụ n'ụdị ọgwụ ka Chineke meela anyị ebere. Ka m kwụsị ebe a. Ndị Igbo teta nọ n'ụla ka anyị chigata n'azụ na ndị early missionaries sịrị asị dị iche iche megide omenala anyị, si asị dị iche iche megide ọdịnala anyị, si asị dị iche iche megide ihe anyị niile anyị ji bute ebube mgbọrọgwụ na mkpa ahịhịa anyị. Ha mere anyị taatị. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbalị gị afa miri emi, send alụ message na WhatsApp 0813 8243 871. I repeat 0813 8243 871. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ekwu m okwu ngozi n'isi ndị niile sonyere anyị na aja nke ụbọchị tata. Ndị Friends of the Temple, the Children of the Temple na ndị niile sonyere anyị na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Ọktoba. A sị na ọmaka ga-emere ụnụ na onye na-achụ ụnụ ga-ada na onye ụnụ na-achụkwazi ga-ada. Maka na ejiri ọnwa adịbịa eme mgbọrọgwụ na akaka ya amụ na jijiji ya amụ ụnụ na ihe ọma ga-emere ụnụ na ụnụ gbuo n'ihu ụnụ ga-ebute mma, ụnụ egbuo n'azụ ụnụ ebute mma, ụnụ egbuo n'aka nne ụnụ ga-ebute mma, ụnụ egbuo n'aka ebe ụnụ ga-ebute mma. A sị m ihe ụnụ ya eribịa ihe eri ụnụ abịakwana. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ya gazie nụ. Ọ dịkwa na echi niile n'oge awa nke eziokwu na alụ. Ndị enyi m metara onwe m, yes, asị m ụnụ ifeọma meela ụnụ, na-asịkwasị ụbọchị taa mara anyị mma. Yes, ụbọchị tata mara anyị mma. Ị chọọ isendịrị meseji personal WhatsApp nọmba, sendịrị meseji 0805 7837 672. I repeat 0805 7837 672. Ya gazie.